Ndewonu. Ọ bụrụ na kịta ka ị na-abata, ihe anyị nọ na ya bụ oge ihe na-eme n'obodo. Afa m bụ Grace Essien. Mụ na unu ga-anọrị n'ụbọchị nke taa. Ị gara ọrụ, ị gara ụlọ akwụkwọ, ị gara ahịa, buru oche nọrọ anị ka anyị kpaa obere nkata. Ị nwekwara ike buru obere mmanya ma ọkwanụ mmiri dowe, ị na-aṅụta obere ka nkata anyị na-aga nke ọma. Okwu anyị ji taa bụ ajụjụ ka m na-ajụ. Ka ihe mere na ụmụ nwaanyị bịa ha kpachapụ anya sị obi agaghị adị m mma? Ka ihe mere o ji dị otu ahụ? Ụfọdụ ga-asị ka ihe Grace na-ekwu, ngwanụ ka m kọwara unu ka unu wee ghọta. Enwere ofu nwaanyị kọrọ m akụkọ wee sị na o tetara ụra ofu mbọsị ahụ wee bụrụ ụbọchị ncheta ụbọchị a mụrụ ya, nke ndị oyibo na-akpọ birthday. O teta ụra hụ ka di ya na-akwado ịga ọrụ. Di emechapụ ọsịsọ yiri efe si ya ahapụwago m, ọ pụọ. Ọ nọ na-ekiri di ya otu a, nke bụ na di ya asịghị ya ihe ndị oyibo na-asị happy birthday, makwa na n'anya nwee ihe dịka onyinye di ya dowere ya. Obi agbakapụ ya, ọ sị gịnị? Ọ sị kamakwa ka o cherekwa nwa obere, enwe ka o wee na onwe ihe di ya chi na-abata nke na ọ matabe. O chegide ehihie ruo, di ya akpọghị ya n'ekwentị. Ọ gaa na ụmụ ihe onyonyo social media na-akpọ WhatsApp, o mara ka ọ maa ma di ya o tinyere pikchọ ya. O nweghị nke di ya tinyere, ma ihe di ya tinyere asị na football jersey. Ọ sị ihe nọ na ya bụ ịma na anyị bụ ụmụ nwaanyị, anyị na-achọ ka ihe na-adị mma n'anya. Anyị na-achọ ka ihe na-aga were nke kacha nke n'ezinụlọ anyị. Anyị na-achọ ka edowe ihe otu a ka ọ dịkwa otu ahụ. Anyị na-achọ ka apụta n'ụlọ ka ụlọ dị ọcha, dịka ebe a zapụrụ azapụ, ihe niile dịka o kwesịrị ịdị. So enwezie ka mmadụ si bịa tụsaa ya, ị na-achọkwa nwaanyị okwu. Ajụjụ m na-ajụ, ọzi ka ụmụ nwaanyị werezi iwe na-ebukwasa na-agazi ebe niile apụta iwe a na-ewu ụmụ nwaanyị biko nọ. Ịpụta n'okporo ụzọ ịhụ nwaanyị o buru iwe. Onye pụtara n'ọrụ ma n'ọfịs ma ebe niile o buru iwe. Ịba n'ụlọ akụ jụọ kashia, akwa ihe a na-akpọ ya, biko ka ebe nwee ike inweta deposit slip ka nwere ekwenye ụgwọ ọ takụrụ gị. Ịmakwa na ihe na-ewe ya wee ihe mere ya n'ụlọ ka o bu bịa ọrụ. Ịpụta n'ụzọ na-achọ ụzọ, ịjụọ nwaanyị ibe gị, biko nne ka ebe nwere ike inweta ụzọ. O mee gị ka ọ ga-asị na iwu amamihe nwere ike ịkpọ ha. Ịmakwa na ihe na-ewe ya wee ihe ọzọ, ụkwa gị wa na-ewe ya o. Ka ị ga-apụta ịpụtazi n'ahịa, ka ahụ kazikwa njọ. Ịpụta n'ahịa na-ekwe nwaanyị ibe gị ọnụ, ọ kọọ gị kọpụ gị ezi. Ụjọ na-atụzikwa ndị mmadụ ikwe ọnụ n'ahịa, maka ụmụ nwaanyị iwe na-ewe na-abịakwa n'ahịa. Abịa atụtụrụ gị metatị agwacha gị okwe na-ajụzi onwe gị, akwa ahịa ka m bịara igo nwaanyị ibe m. Kọzini ndị nkụzi, ị na-ahụkwa ndị nkụzi iwe na-ewe. Abịa sị na ụfọdụ ụmụ akwụkwọ bụ iti. Nwoke matakwa ma ndị nkụzi na-emekwa na ụmụaka wuru iti, maka onye nkụzi iwe na-ewe ịjụtụ ya obere ajụjụ, ọfọ ya were ọkpọ kegbuo nwatakịrị bịara akwụkwọ. Nwatakịrị ahụ a ga-ajụzikwa ajụjụ mbọsị ọzọ? Mbanụ. Abịa sị na nwatakịrị wu iti, kama ọ bụrụ na o nwere iwe nwaanyị a bụ bịa akwụkwọ mbọsị ahụ nke wụ na nwatakịrị jụ ajụjụ, o were ọkpọ kegbuo nwatakịrị. Ndị nne biko nọ, ụmụ nwaanyị ibe m, ọ dị mma otu a? Otu a ka anyị ga-esi na-aga ewere iwe esi n'ụlọ buru iwe bupụta ya ama. Enwee ike anyị anaghị aghọta ihe iwe a na-eme anyị. Ọ na-emerụ anyị ahụ, ọ na-emebi ihe n'ụzọ dị iche iche. Ama m na obi gị anaghị eru ebe ahụ ọ bụrụ na ihe agwa ya na-akpa. Ama m na mebi echiche ga-erube ebe ahụ. Nọrọ ala, achọrọ m ịkọwara gị ụmụ obere ihe ụfọdụ iwe a na-eme na-anọchiri gị ụzọ kene gaghị aghọta. Nke mbụ, iwe a na-adị ewe na-eme onye hụ gị n'ụzọ chere na ịbụghị ezigbo mmadụ, ihu ga-atachie. Iwere ihu dowe ka enwe onye gị na ya na-ese. Ọ bụrụ na enwere onye chọrọ iwetara gị ozi ọma, ọ gafee. Ọ bụrụ na enwere onye chọrọ iwetara gị ihe ọma, ọ gafere. Maka ọ sị na onye nka m ga-agbanwe ya, ọ nwee ka ọmam ihe ọ ga-eme m, ọ gafee. Ị ga-ahụ na ihe ọma na-agafe onye ọbụla na-eburu ihu tachie. Ọ bụrụ na ahịa ka ị na-ere,
iwere ihu gị dowe ka onye iwe na-ewe mebie onwe ihe isi n'ụlọ buru iwe bịa ruo ahịa, ị ga-ahụ na onye ọbụla ga-agafe. Enwe onye ga-achọ ikwe gị ọnụ sị gị nneke ihe ị na-ere taa, o gbochiere gị ahịa ị ga-ere. O nwere ka ọ bụrụ na ị na-arụ ọrụ na ebe ị na-arụ ọrụ iburu ihu tachie, ọ ga-eme even promotion gị ọbịa sị onye nke na-ewegbu onwe ya n'iwe biko gafere na nye ndị ọzọ. Ị ga-ahụ na ihe a bụ ụfọdụ ihe na-eme oke iwe a na-eme ihe ọma na-agafere anyị. Nke ahụ bụ nke mbụ. Nke abụọ bụ oke iwe a na-eme anyị na-eburu ọrịa n'ime anyị. Ụfọdụ ọrịa nke a na-arịa m, nke a na-eme m, nke a na-eme m. Ị gacha ụlọ ọgwụ dum masị gị test asị na enweghị ha hụrụ. Ịmakwanụ ma nwoke iwe na-ebu n'obi na-ebutere gị ụfọdụ ọrịa ndị a. Akwa ịma ụdịrị ọrịa ndị a na-ebute ụdịrị iwe ndị a na-ebute ọrịa. Anyị ga-edowekenụ ha ka ahụ wee dị anyị mma, maka onye obi dị mma ahụ ya na-agbasi ike, ihe niile nọ n'ahụ ya na-arụ ọrụ ọfụma. Nke ahụ nke abụọ. Nke atọ, ịma na-abịa sị na nwoke na nwaanyị nụcha ntị oge ọ dịzị ka nwaanyị atọziri di ya. Ụfọdụ ihe na-eme ya ọkwa n'ihu anyị na-achachi mgbe niile. Anyị na-atachi ihu a, ọ na-eme anyị na-aka nka. Ụmụ nwaanyị ibe m biko nụ, anyị achọghị anyị na-agafe na-ahụ ụmụ nwaanyị kara nka n'ike. Ọchọ oke iwe a na-eme nka na-egosi anyị n'ihu niile. Gị na di gị pụtazia na-ajụ gị ma ọ wụ nwanne gị nwoke, nwanne gị tọrọ, ịma na enwenụ ka ọ dị. Nke anọ, ihe anyị na-eme na-egosi ụmụ anyị na ịdate ihe awa agwa ọjọọ. Anyị kwesịrị, anyị nwa bụ nne kwesịrị na-egosi ụmụ anyị ka esi eme ihe, ka eme ha ọfụma, egosi ha agwa ọma. Kama anyị pụta oge niile anyị na-ewe iwe na-atachu ihu, ụmụ anyị ga-ebido soro anyị na-eme ya. Kwa ịma nke kacha nke ụmụ anyị nwaanyị, a sị na ewu na-ata gịnị ji, nke obere nwa ya esoro ya na-ata akwụ ya. Ịchọ ka ụmụ gị too bụrụ ụmụaka zụrụ nke ọma, gịwa ga-egosi ha ka ha na-eme ihe na-eme nke ọma. Anyị na-elekwa n'anya n'okwu a. Ụfọdụ sị ihe ndị na-akọ makwana ihe a na-eme m n'ụlọ. Ngwanụ ka anyị tụlee ụfọdụ ihe ndị di anyị na-eme makwa na ụmụ anyị na-eme anyị iwe ji na-ewegbu anyị. Ụfọdụ ga-asị na-apụta n'ụlọ, di ha anaghị enyere ha aka. Di ha abịa, di ha hapụ ha, ha ga-arụgide ọrụ ike gwụcha ha, ka ha ewu na ekwutụrụ ha obere okwu iwe agaghị ewe ha. Ngwa na anụkwara m nke ahụ. Ụfọdụ apụtasị ọkwa ndị ụmụnne di ha na ha bi. Ụfọdụ sị na ụmụnne di ha na ha bi anaghị ekwe enyere ha aka n'ụlọ, anaghị asa efere, anaghị azụ ụlọ, enwe nke a na-eme. Mgbe ọbụla nwanne di gị gafere, ihu atachie gị. Anụkwala m. Ụfọdụ asị na ọnwa ụmụ ha, ụmụaka asị ha mee ha na-eme isi ike. Ụmụaka ma otu ha emewe isi ike, apụtazie ndị nna na-ewe iwe. Ndị nna ibe m, anọkwara m ihe ndị a dịkwa ọ dakwara m ka ihe dị mkpa na ntị. Kama ajụjụ m ga-ajụwo, ọ dị mma ihe ndị a na-eme jiri ya buru iwe na-aga? I chefuola na di gị ahụ gị na ya ga-ebi ndụ niile ị ga-adị n'ụwa gị na di gị ahụ ga-ebi. Ọ pụtara na ihe niile ọ na-eme na-enweghị iwe na ị ga-ewegide iwe ruo mbọsị ị ga-anwụ? Akwaghị na o tere aka. Ị ga-asị na ụmụ gị na-akpasu gị iwe, ya bezi buru iwe na-aga. Chetakwa na ụmụ gị ga-anọ n'ụlọ gị ruo mgbe ebighị ebi, until ụbọchị Chukwunna ga-asị ha ga-anụ di si n'ụlọ gị pụọ. Ozi afọ niile ha ga-anọ n'ụlọ gị ka ị ga na-ewe iwe. Biko nọ ka ozi ụmụnne di gị na ha bi n'ụlọ na-anaghị ekwe azara gị ụlọ, anaghị ekwe enyere gị aka. Ọnwụ na nwanne di gị ahụ ga-ebi ruo afọ 5, nke nwụ na ị ga-ewegide iwe ruo afọ 5. Ụmụ nwaanyị ibe m, achọrọ m ịga obere ezumike. Na-achịtakwa anyị ejirikwa okwu anyị na-aga n'ihu. Hapụ ya na Isi Mbido TV.